Chineke mee abotu wadi Chineke mee abotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụkwa echi Chineke mee abotu wadi Chineke mee abotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụzi echi Chineke mee abotu wadi egwu a nna agụ bụ maka oke nna m ukwu Ikechukwu Ogwo ugo 1,000 fada onye hapụrụ anyị weela mmụọ ana m asị ka Chineke nara mkpụrụ obi ya n'udo n'aha Jizọs amen. Uwe kwe mmeta elu uwe kwe mmeta uwe kwe mmeta elu uwe kwe mmeta onye hụrụ taa ị ga-ahụ echi Chineke mee abotu wadi ana m echeta oke nna m ukwu Ikechukwu Ogwo nwa mụrụ n'Ibere ke dị na Bende local government ke dịkwanụ n'Abia steeti mụ na ya hụrụ n'ụbọchị Mọnde mụ na ya ekwucha mụ na ya akọrịcha ma lawa pụta n'ụtụtụ Tuesday ihe m na-anụzi ugo nwanne anwụọla Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Chineke mee abotu wadi Yahweh.
n'obi ya mụọ ị na-achọ nwa chọpụta Jehova ị na-achụ ego tụkwasị ya obi ịtụkwasị ya obi ọ ga-adịrị gị mma n'ụwa iwepụ ihe n'obi ya mụọ ka nọgide n'ime Jizọs ka mata na mmata bụ n'ọbụ ya wee na-atụkwasị obi na ya wepụ ihe n'obi ya mụọ Chineke nke igwe in the water when no nọ na nsogbu n'elu ụwa aga m enye gị ekele ọma ka m ga-enye otuto ọma ka m ga-enye Jehova abụ gị nsọ ka m ga-abụrụ chi iji gosi na ibu chi gbanara mmehie nke mmehie na nkecha oke n'ime ọkwa gị siri ike bụrụ n'iwu a ọkwa gị siri ike
So, I'm a story level on that time. If I don't have one day, work home. All we can't get room that you have Jesus. Guess what? I gave again 1 million times in Jesus' name. God, I Jesus. All Bible royal. I gave you a body 20 length of this place in Jesus' name. Onye ala be Nigeria ga-ala December n'aha Jesus. Onye amụ be nwa asụ asị oyi ga-akpọrọ na n'ime afọ n'aha Jesus. Ndị na-ere ahịa ya gawa n'ihu. Ndị na-eplan ndị ba like nwanne nwoke nọ nga ahụ pila. Ba gị na ga-eruchu n'ime afọ n'aha Jesus. Konye mere ma ya gasịara ya gị mee ka ara njọ ọ gakpadazila gị ihe onwe ji adịghị obu ime nkere mma onye chụga gịnị nye ọ chụga gị aba ya isi gị mekwanụ nkere njọ achụma gị ọ wụọla ha bụ simi n'ụmụ enwere ha nwanne gị aka ị ga-enye gị onye kenyere nwanne gị nwoke aka gị si enyere ha aka ka hụ na ahụ nwanne ọrịa na mma biko ndị ji ego nga nlele ihe ọnụ na-ekwu ihe onye ị ga-enyere aka nyere aka ọ maka Chineke because nobody knows tomorrow. In Jesus' name we pray. Biko kwa ọgbara na maka papa ejima you are God bless. Yes. After of ị ga-eje n'ụwa ihe dapụ anyị biko ọnwụ na let me start calling in the next 1 or 30 minutes, by the grace of God, I can see what happens. I'm not man, no any occasion anymore. Because Aga and Hot and Isha and Hot. Doggy.
got doomed. He took his head out again. But they got that look. Let me tell you people something. Only a man of Monadaga. Only a man of Molina, he did Plaza, man of 10 now, maybe. The guy who let us have like you never walk home. And the guy who the truth. Let's look over. This occasion, everybody was stand up and welcome this man. He's a powerful man. He's a man you cannot challenge. He's a man who stand and you fall. Nobody can stand when this man is fighting, and nobody can stand when this man is angry. Let us stand up and welcome the chairman of this occasion. Come on, rise. Yes, if you know, look at the chairman. The man has passes black and passes white. Let us rise up and give the chairman of this occasion respect. Who is this chairman of this occasion? Jesus Christ of Nazareth. If you know that your mother Jesus, sit down. If you know that your mother Jesus, give them. Jesus is here now. The miracle is surrounding. The miracle is moving. Jesus is moving. That Jesus hands off his hand and receive the miracle of Jesus Christ. Jesus Christ is here. When you run, when you lift your hand up, lift your hand up and thank Jesus. Oh yes, lift your hand up. Nobody is more than Jesus. Nobody is more than Jesus. Thank you. I don't know that South African ladies know Jesus. I don't know that South African women know Jesus. They want to stand up and raise up their hand. Jesus is blessing all of you in Jesus' name. People, let me go. One of them, member of the high table. All over the whole world. The only man let us present my brother, number one citizen of Imo State. No, people need this is the other people can actually have a name. Oh no, I think that can happen. Chief.
Authority given to me at the end of this occasion. And everyone in South Africa, ndị Moriah
pastor or father, you are fine. As it stands now, in Jesus' name we pray. In the mighty name of Jesus. Almighty and everlasting God, we are children of the last year today to honor your name, to honor you, and to say thank you, Lord, for giving us our life till today. Some people are in the hospital, some of them are in coma, some of them got accidents, but today we are here. Father, we thank you. We say glory, honor, and adoration be unto your name in Jesus' name. Father, we come here to honor our brother who passed away in Nigeria, whom the junior brother is staying here. Father, we know how South Africa is. We know how we are suffering here. Jesus Christ of Nazareth, all the people that come here today, may they have the mind to support anything we are going to do today. In Jesus' name we pray. Jesus Christ of Nazareth, may you surround here and may you take control. There will be no problem, there will be no fight, there will be no discrimination. In Jesus' name we pray. And let us say, Jesus, in Jesus' name we pray. I can do anything. As for one, I can do anything. And because Artist, because I never because somebody working in the artist, and now go because and now go you are number one citizen. You tell them that you want to artist. Okay, artist, thank you. Because on this one, the one more you and now go no. Everyone in the if you don't know what I'm going to give them money, give them money.
Thank you.
Thank you.
ya egwu ndị ọma. Hey! La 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 la. Ọnwa Disemba n'olu ego. Ọnwa Disemba n'olu ego. Ọnwa Disemba n'olu ego. Ọnwa Disemba n'olu ego.
Outro que ele
Please tell us what you're doing today, and tell us who you are first, and tell us what you're doing today. Thank you so much. How do you feel about your support from your brothers in Nigeria? Like being there in South Africa, being very far away, and seeing everyone in here. How do you feel about it? That is nice. Right here, check telling us how grateful he is with the support from his brothers, Nigerian brothers, South African brothers. It is so nice to see them. Even when we're far away from home, we still have our support from our family, from our friends, from the same country. Thank you so much. This is ITV Media Production.